Vidanga jima ya tokuto. Bomolom. Ya toto. Because achọ m ikwu na Igbo nwere obi ọjọọ. Mba, ya nwere obi ọjọọ. Ọhụrụ na akọ dị na mbido ka ihe mebiri. Ị mara ndị polisi, ndị State CID, because this Mr. Ogbogu ka mgbe achọtachala ụmụ ha ndị achọtala achọta recover, ndị State CID si bugote the case na State CID wee buru case ahụ from ebe station nwude ndị nso na ha data alụrụ ezigbo ọrụ bute na State CID ruo na State CID si na ha ma ndị a, na ha ma Lazarus, na ha ma Joy Lazarus ha, na ha ma na kọcha na ote na ha ji achọda abụọ na mana ha ma Lazarus na ọ na committee steady ọbịa ọbịa onwe naba and police bi na-ekwu ya a na-akpọ Joy government station John ya akọ that na ha ebe ha enwudie nke ekwucha so esizie ndị anyị kidnap ụmụ ha na ha ya eweta 500,000 ka eweje mee the Joy arrest in such a case. One of the two different things. Ndị nke ni juru ego, ndị nke na ego. State CID Umuahia. Ono say that no na associate with 500,000 ke we carry up the case. Make una come out and talk. And me zochu ikunu since na that case. We don't actually respect to one. Okay, furthermore, Emegide had the 3 people who were victim of this family adoption, kidnapping stuff. One person pulled out. Will you pull out? No, here with a shake from station. The remaining 2 contributed money, 300,000 naira. We're in the police since last week. All over the police how far? The police na ha ebe nwa ya anọ na ha jikwa did woman no na ele nwa. Si na ha ebe di nwa ya na ha ewudie. Friday, ke how far? Ha say that na no weekend ka ji the all. Weekend na go Ghana by Monday. Police how far? Ha say na ha nwere no with background investigation ha na eme. Na nda achele godu. State CID Abia State to fear one. Fear one. To fear one. Obi unu wonse, nwere obi ọjọọ. Una si abu na aso. O leto hono mbia na station hono bono de aso n'ihu. This is why obu na ndị north na eme ya, ndị west na eme ya. Iwe eke no ogu. N'ebe aba na nna gị. N'ebe ahụ your own heritage ka ime sanctify ya. While go no less than 2,000 kids in records. Kono sino no ebe ono. Na ye juni ye ego we carry on the case. Enyu na ego unu kuchie na akọ story. I heard that SA to governor His Excellency Governor Alex Oti Gosiri Alex Gosiri Governor the video me governor where I heard, I'm not sure though, my governor sponsor for this case with money. Ega governor with the governor with the ebe code. Now I want everybody to start tagging Governor Alex Oti na this video. Yes, that man is a reception. I go maba. Eko I swear eko Gagi that man na gagi that man lo na aba. After am say media na bofusi na aba ni. Why not I will okwa nyem ka na afu bem ase na aba na enwe ọkụ nko. Maka ịbata na aba na aba ni mmiri na agba na ilo like all this design water na agbagasi na ilo. Nwe si ọkụ na supply mmiri. Why not nye ndị maka we na afu ase m na aba na enwe ọkụ. Nwe ihe eji ọkụ eme. Ọbụla asị ndị abịa rugonu na ahụ enwe ọkụ. Ọlọcha ọrụ ọbụrụzie na be ka a na ha bụ ndị kidnappers. Wepụtakwazi ego sisi je nwudelie ndị a unu kuchie. Let's start Governor Alex Oti. O wetere ego. Yes, I got information no wetere ego for this case. Ofu my video wetere ego for this case. Get body. Go no wetere ego, we no wetere ego. Those morning family na kana achọ ụmụ ha achọ na achọ nwunye ha achọ with 300,000. I wouldn't lie to you, I have invested in this case. Yes, as far as ego mbalo na aka kunje kon carry up case ya achọ mmadụ ka ndụ ka na azọ as don't the busy ihe ọzọ.
I made police ego, yes. But ego, I invested. Ntinye nkem. Enye unu ego. Kunu weji me arresta. Unu chi kuchie. Unu emezi investigation. Mbona na talk si wute ego si wute kitoka di oko. I swear, State CID. I grew up like let me just share with you. Can we keep you? Yeah. My tone the naka or the like 3, and it's very dirty. No provoke me. For her to open her mouth. Oh, talk about and play on the video. Play on the video. If I confess that, no, maybe that's joy, let's loss. No, maybe the day. Oh, a person here to that joy, last loss will government. Oh, a police we to all that money to government. Dear, soon because you dear Pune Bono. So he couldn't chasing. Kono ono nata kidnap family ha ona nata governor ona nata kwa nde suspects ko ndo hinwa okun mo nesu we kom na ona kan si eje for sale quarter Abuja ije zakoli nu eba drop okay I swear post this video nyon 48,000 drop okay so na eba petition lawyers na Abuja. Ekwolumie, ọkwa lawyers no san. Ekwolumie nwere na kpezie. Upaya, wedi. Unu enweghị ihe obi. Ani bugade mo. State CID Umuahia. Come on down. Ọkwa na ka ndị area commander ọka Onitsha suwe nwude. Area commander Onitsha suwe nwude Joy last year. Una ka ndị area commander so you did Joy last year. Release ye. Persecute on the commander break on. Joy Joy Pota from prison. Joanna from cell. Joanna from cell. Joanna boy, Kafaya. Promise you to be that prison has 2 months, another 2 months for quarter million. We only phone only 1 month. Fear phone. And if area commander on the chat. Case no naka lu 600. No, mine not just talk. Mine just my is serious. Case no naka carry 20. You no make on your make on you. Man, you make a mabani you. Was awful mad cambo. What a follow. Unu make the year. All of us the other day in you now. Na Zik Randa Banya and you see man. Take it out for our come Zuezu only wasting time. Nah, Koiri. Kevin he did nothing. I believe so. Those people learn here have until make up. As I say, you and I should go. Why you asking me to go again? Ebunu both family men. I'm talking about Onitsha area commander. Ebunu both family men no way hammer. What is you? That guy in your guy on your own. I'm in the guy on your own. I swear to God. If all those officers never that day, if you only a family man, hold on. On 10 years. Na tinted, tinted for me too. When others say tinted, yeah, others see no the line, make a line, gas. You question this man. Question this man. Say na in waiting tinted, upon no pempe, nega near. This man have to show me his account. Here I'm making an account. I have to. I get the goose on up. Yeah, 10,000. Yes, I brought. And I said, Ngaba, go to where? Only I want no more Igbo. Shame on you. Fast, can we go do? Oko. Invite. Am I well? Yema, what I need to go. Oh, Umibo. I need to go. If you see me again.